na ka ebe mmiri enwe ilo na ka ezi ijis si na ya kịta na ofu nwanne anyị nwaanyị achọlụ gị ebe na nlọ ka ọ malụ ka o si adị nwanne. Is God not a miracle working God? Who would they check out? Share this video. Kone we no ife ncho ekwu maka sobail. Revelation nwe na ife bara. Mmiri enwe sobail. Afuna mmiri enwe face to face. Nke na-eme. Mana onye na-adịghị gịnị nwa nọ respect mmụọ sobail. Yemba ya ncho ekwu na gbasara. Ọ bụrụ na ị na-ekwu okwu ọjọọ gbasara mmiri enwe ilo. Sobail mmiri enwe ilo. Stop it today. Asụkwu eziokwu anyị bụ Igbo afụrụ nwaanyị n'anya. Agada mmụọ agbara nwaanyị. Asụ ndị na-eme Igbo culture ememe na na-ekwu eziokwu. Onweghị na-ekwu eziokwu ga Ezenwanyi sobail. Amaghị mmiri enwere amaghị m onye bụ afọ na ọdịmesef. Abịara m ka m bịa kwube ihe na-eme ọfụma na ya ga-eme ọfụma. No, where they cook about this. Because you everybody now na iru like abịa na ya mmadụ na like onye ọbụla na foto culture ya ya kpa ha ncha niile bụ culture omenala Igbo. Eji abịa na omenala Igbo na onwe ndị na-eme dị Igbo culture na-eme Igbo culture ka father like our fathers si wee mee etu ndị na-afụtazi kịta na fụzi na ego dị na culture na ego dị n'omenala Igbo some na-agwọ oke ite some na-agwọ nka na-agwọ etu nsogbu adịrọ ahịa nọ everything ezigbo Igbo ka anyị ga-evidio fie ka ihe si wee mee gbasara Ezenwanyi sobail. Hello nkiri ana m eme vidio ọ gịnị ka ị na-akpọ m ngwagotanụ nnukwute mmụọ sobail bụ nnukwu ezege mmụọ mpụta mfụ ya nsị ya sobail ọ gị nwere ife ọsị m n'ọnya uwe si na amadụ onye na-azọ mmiri enwere o mesị ka m na-advertise ya na iji gwa ụnụ ihe nji akọwa na ife a bụ ị na-ehe respect mmụọ Igbo ị na-ehe respect ụmụ mmụọ anụnwa bido taa ka ị na-respect ya. Ụfọdụ n'ime ụnụ ga-alọ nlọ fụ mmọnwụ na nlọ ị na-eme ndị ancestors mmiri anọ be nna gị ugwu mmọnwụ nọ n'ime ya. That is why ihe ị ga-abụ ime gaa na mmiri aruo efu mmọnwụ ka ọ na-achụ gị ọsọ ime ihe ọjọọ mmụọ ike gị ga-eme ihe na mmiri a spirit apụta gị mmọnwụ chụba gị ọsọ. We shall know the truth and the truth shall set us free. Ọ bụrụ na iji ọnụ gị na-akọta sobail kwụsị ya tata. I saw it with my own eyes. Ka abụọ dị ka pure revelation nukwute mmọnwụ aga mmọnwụ kwue ha ka ukwu ụwa niile a si n'ana wee pụta ka nna ajụ kedu ihe chọrọ m ịma ihe bụ sobail ya o si n'ana wee nupụte wee si ya okay. That is why mgbe this guy na-agba ọfala this 7th ịghọtago nsị ya onye a na-etu afa ihe a nnukwu m nyanwa ama ihe ọ na-efe nyanwa ama mmiri dị ihe a he knows otu a ka o si dị gị mmiri be nna gị nwere mmiri ka sobail ahụ wee bụrụ odogwu mana tata ịrapụrụ ya na-eje mmiri ọzọ ka sobail mmiri enwilo si eto nke ya na-edozi nke ya sisa afụcha mmụọ ha na mmụọ mama ha akwagharị mmiri ịba m ugwu ya kịta sef ka m kwabara ya ugwu ka ugwu. Some of you today nwechara ebunwe mfunu nwechara mmiri dị otu a na be nna gị. Ụfọdụ n'ime ụnụ tata nwere mmụọ dị otu a na be nna gị na-ejere gị ozi gị mee ya abandon jebe na mmiri River Niger jebe na mmiri Lagos jebe na mmiri Ọnịcha jebe na mmiri nke a ime emechicha gị were eze na ekpere ekwere wee na ebe ị ga-aga wee nara ike dị gị nọrọ mmụọ dọ na mmiri be nna anyị dọ ikem nọrọ ụna hapụ ya na-eme ihe ọzọ. Dekwana mmiri enwile sobail ọ gbakwa obere mmụọ dị ife ahụ ka abụ na egosiri m ya n'anya m na-abụ kirikiri n'anya m na mmadụ akọrọ m ya akọrọ nnukwute mmụọ aga mmụọ oke nwaanyị ọhịa sobail ha bụ. Ọ bụrụ na iji ọnụ were akọta sobail ji nwa ya mechie ọnụ gị tata ka mmadụ gara iti isi ya na ihe ọ gaghị ebunwu jee mekwa mmiri be nna gị mekwa nke ndị be nna gị ka ihe nwee ike debara gị na mma. Mmụọ nwere mmụọ dị be nna gị ka nke sobail aha na sef ọ bụrụ na imekwa ya otube gị ugo
onya debe mmiri enwe ilo. No matter what you do, no matter how you know isi wee chọọ so go tụọ ọgwụ tinenu si n'ala tụọ sobail mmiri enwe ilo. O nweghị ike inweta ya. Oke mmụọ ka ọ na-asavụ. Oke mmụọ ka o ji aga. Oke mmụọ nnukwute mmụọ agada aga mmụọ ka o ji aga. Ọsọ n'ukwere, ọsọ na-ekwena.